ndị Igbo na-asị na okwu a na-asa anya anaghị ebigbọ enwe na-asịkwa na ọ ka mma ka a gwọọ ya mgbe ọ ka nọ n'echirikwu tupu o ruo n'ikpere ụkwụ. Ihe anyị na-ekwu taa wee bụrụ maka okwu dị ezigbote mkpa nwekọrọ mụ na ya nọ mana tupu m ebido aga m agwa unu na nke taa ga-adị egwu aha m bụ Amarachi Atama. Ndewo. Mụ na ya nọ taa wee bụrụ nwikolobịa Igbo na-atọ ụtọ, ala Igbo dị mma, Maazị Chiagozie Ọfọ nna m nọ. Igbo m ekele unu. Ihe na-ekwu taa wee bụrụ otu okwu kwụchim nke na-emetụta anyị, maka na ịma na okwu a na-asa anya bụ ka anyị na-atịghị n'anya na-atinye ọnụ n'ihe ndị a na-agbala ọsọ dịka ahụ elefu ori anya maka na asịrị ebe na-enwe ite ome gịnị ọgbọ ọnyụ ọkụ. Ọ maka gịnị na ụmụ akwụkwọ gụchara sekọndịrị gụọ akwụkwọ nke ọma ka ha ike wee banyezie mahadum, ha na-agwakọ ka ha lere ule bụzi na ọ bụza na onye lere ule ahụ wee nweta ya nke ọma, ọ bụrụ ya arụ na ịnwetago ihe nwa mana ị mara mmadụ maọbụ nne gị maọbụ nna gị maọbụ nwere onye mara mmadụ matara mmadụ ọzọ a ga-enye ego ihu na ịnwetara ya ozugbo iwe na ya hụ na nwatakịrị dị nwetara ihe dị ka 30 maọbụ 50 ga-abazi mahadum ma anaghị ike nwetaziri 1,000 akụza na-eme anya. Kedu ihe kpatara ihe nka? Nke bụ eziokwu bụ na ịkọwasị gị ihe niile ka o si wee dị, mana mma chọọ ka m kọwara ndị Igbo na anyị nwa na-eme onwe anyị ihe ji anyị. Kedu ka nwata akwụkwọ ga-esi gbaa mbọ lere ule ọ bụrụ na ọ connection connection ma asị gị nọ gọọmenti list ma asị gị nọ kwota, onye ahụ amaghị ma ya na-aga ihu ma ya na-aga azụ. Ọkwa ya bụ nsogbu anyị nwere. Nke bụ eziokwu wee bụrụ na enwere ihe a ga na-enebere anyị ọfụma bụ ihe na-agbawa m obi, wee bụrụ na ndị ọchịchị anyị si emebi education system ka nsukene ya n'oyibo maka na ọha nwa bụ isi sekpụ ntị. Ọ bụrụ na a na-eme ihe n'usoro ka o si adị, ịnere ule paasị ya nweta ya enye gị ihe ruru gị. Ịnụ na enwere nke a na-akpọ merit list, ịnụ na enwere nke a na-akpọ catchment list, ịnụ na enwere nke a na-akpọ ka ezi kafa si ekwu ya staff list, ịnụ na enwere nke a na-akpọ government list, ịnụ na enwere nke a na-akpọ school principal list. Mana ihe ndị a niile ndị ahụ afa ha dị n'akwụkwọ ha eru n'oge inye admission ka ha baa na mahadum. Ọhịa bụ nsogbu a na-enwe, mana enwe ihe ọzọ anyị elebere anya ka anyị ghọtakwanụ ihe dị na list ahụ a na-ekwu okwu ya. Maka ụfọdụ n'ime anyị ga-asị na ha pasigo, mana asị ha dị afa na local government list ka ha ma ha erukwere ndị a ga-enye admission. Dịka m si wee kọwara unu, abịa na ihe gbasara inye ụmụ akwụkwọ admission na ha lerechi ule, ndị nke nwee merit dịka anyị si mara merit list bụ ndị pasịrị ọfụma, nwetara ha nke ha esi wee dee na skọọ asị na inwe 290 dịka ka anyị si eme UTME na inwe 290 na-epasigo. Mana anyị nyochebe ifu na onye nwa pasị iruwe 300 abachapụ ya n'akụkụ nyezi onye nwere 150 asị na ọgịnị na gọọmenti list. O nwekwara ka ọ dị ndị Igbo ka m si gwọkwa anyị nwaji onwe anyị, unu achọrọzi ka ndị ụmụ ogbenye gụọ akwụkwọ, ọ dịrọkwa mma o. Anyị ya na-ekwukwe ife a maka anyị bụ na ihe kwuru ya ọ ya adakwa anyị n'isi, anyị aza azịza si ya. Ya na nke catchment list, catchment a na-ekwu okwu ya bụ obodo ụlọ akwụkwọ ahụ dị. Abịa na ka m were ya na Enugu steeti asị ndị Agbani, maka Agbani ka University Enugu steeti dị, ha nwa n'onwe ha nwepụdị ya list maka igwe obodo ya asị n'ọbịa ka arụrụ ụlọ akwụkwọ ọ ga-enwenụ ndị bịa ma ụmụnna a ga-ede ya afa ha ma onye nwa na-eru ma o ruru asị okenye n'anya gburugburu Enugu na ndị Abịa nọkwa, ndị Imo nọkwa,
ndị Ebonyi nọkwa ndị nke ahụ eme gịnị etinyekwuo afa a na-eto afọ, mana ndị ogbenye gụrụ akwụkwọ nwere ụbọrọ isi nọkwa n'ụlọ enwere onye na-enyere aka agbadata na nke a na-akpọ ELDS asị nọ Education Less Developed State ebe nke ahụ ka njọ bụ na mba nke a bụ ugwu ebe ahụ nke anyị na-agụ akwụkwọ maka anyị na-ekwu anya na nke a na-akpọ federal quota ndị ugwu apụtaghị enye ha 1000 agbadatazi ebe anyị enye anyị 200 ọ bụrụ asị gị na less developed states na ha ada agụ akwụkwọ na nke a mere nke ọzọ mee ụna ahụ ka ọ dịkwa gbasara ihe admission abịa n'ala Igbo steeti a na-enye anya nwere education less developed steeti a bụ Ebonyi steeti, mana Ebonyi nwa anyị na-enye anya anyị hụrụ ihe na ha n'obodo ahụ ka ihe si aga anyị gbadatakwuo na nke a na-akpọ quota system nke federal ebekwuo chekie steeti one ka a ga-enye admission na ya bụ institution. Ndị Nasarawa ga-enweta nke ha, ndị Cross River ga-enweta nke ha. Mgbe ekpokọtachakwa ihe a niile efu na onye nwanụ tozuru etozu ka enye admission onweze ebe ọkụ ihe a karịkwara ọkwa nnukwute nsogbu. Enwekwara gender system too nke ka o nwere ka ọ dị maybe na mmadụ eche ego medicine abịa na ebe list ọ bụsọ ụmụ nwoke ọ bụrụ na ofu nwaanyị bụ ihe afịa ọ ga-enye admission ọ bụrụ dị 20 ka ọnwa ha dị eche ekukwa ma nwekwara ụbọrọ isi ịgụ nwa akwụkwọ nwanụ. Ọ ya meziri ndị na-achị obodo ha ncha niile ụmụ ha ya bụ nọọsụ, ụmụ ha ya bụ injinia, ụmụ ha ma ọ ma akwụkwọ ma ọ mara akwụkwọ enwere ego megịnị na-eso inwere ọnụ kọnekshọn nke anyị ma ọ bụ na o nwere onye nọ na ọchịchị ịma akpọsị ya tinyekwa m lotekwa ka ụmụ m soro na ndị a ga-enye admishọn. Ihe a bụ ihe na-emebi ihe merụ na edukeshọn nke nọ na obodo anyị a bụ ihe nwụrụ anwụ, bụ ihe na-agba anya mmiri. Apụtasị na ụmụ akwụkwọ anyị ada agụ akwụkwọ na enwere ihe anyị na-emepụta, mana ka ekwenụ maka ndị nke tozuru ego ya bụ akwụkwọ kedu ihe a na-eme. Maka na ọ na-abụ abịa si na ndị nke gụpụtara agụpụta wee bụrụ na ha dụghọ employer bụ enwe oyibo na-atọ ụtọ mana dịka isi kwuo ebe ndị ọchịchị obodo si atinye aka n'imebi ihe gbasara agụmakwụkwọ n'ihe ndị a niile ịkọwara ebenu ka a ga-asị na onye gụtalụ ya bụ nke ịkpọrọ merit ebe ka ọ kwụ n'ime ihe ndị a niile gịnị ka ọ ga-emezi ọkacha na ọ bụrụ na onye ahụ bụ nwa ogbenye amaghị mmadụ bịakwa n'elu ya mera na enweghị ego a ga-enyekwa maka na ịma mmadụ abụrụkwa na n'ime mmadụ n'ọkwa ama akwụkwọ ihe si ya ọ nke ha kacha agbamahịa mmiri nke ha na-ewute m maka na ọha bụ ihe bụ isi sekpụ ntị. Ndị nwetara ya o doro anyị anya na ha pasịrị ọfụma mana o ruzie mgbe a ga-enye ha oke ruru ha akpachapụ ha n'akụkụ. Ihe a bụ ihe ndị ma Commissioner of Education ma gọọmenti ala Igbo ndị gọvanọs kwesịrị ilebere anya. Ma ime akwa na ara na ị nwere ule idere ọfụma iwee nweta ya, ha ga-afụ mekie sure na onye ahụ na-afịa so nweda ma onwe kwota oso ma ọ na o nwere kwota oso. Ha bụgodo ndị izizi anyị ebu ụzọ nye tupu ndị ọzọ maka na ibi na onye nwere merit apụta ha chọọkwa percentage maybe na ndị pasiri 200 asị mba na ha erika sisi nwere mmadụ 10 mgbe nke fọzịrị abụrụzie ndị nke list kwota na ndị ọzọ bụ ihe ejizi kpochuo. Enwekwara ọzọ na-agbamahịa mmiri anyị na-emetụrụ aka apụtasị na achọ mmadụ 3000 ka ha lee ule mana ele fọmụ eji ere ule elekere ya 10,000 ego ndị nke anyị achọrọ okwu a na-asa anya ga-enebara anya mbọsị ọzọ. Ihe a bụ ihe na-eme n'ụlọ akwụkwọ anyị. Onye ihe anyị kwesịrị ịfụ na ndị na-afụ maka ihe gbasara ule na edukeshọn na obodo anyị a lebere anya maka ihe na-anwụ mma akpata oyi na ihe afụ nwata akwụkwọ gbadosi gwụsị akwụkwọ apụta anapụ oke rori ya nkwe ka ọ dị. Ndị be anyị biko ka anyị nebere na ihe anya. Okwu na-asa ya wee bụrụ na obodo anyị dịzi ka ha na-emepụtazi
ụmụ akwụkwọ onwe ihe ha gụtara ọ dịkwa ihe na-agụzi anyị agụụ anyị chọziri ka ụmụ akwụkwọ ghara na-agụzi akwụkwọ chaa maka na ebe ọ bụ na onye gụrụ agụ nwetara ya iwe kpachapụ ya n'akụkụ chọwa onye mara mmadụ onye nna ya mara nna nke ọzọ matara nke ọzọ ịhụgo na onye nna ya nwere ego a ga-enye onye akwụkwọ maka na ịdekwa ya n'ihe a ma ndị nọ n'ime ụlọ akwụkwọ ma ndị ọchịchị obodo onye ọbụla so eme ihe na-eme ya bụ na ndị Igbo anyị na-ajụ maka na ihe a dịka ọ na-akazi njọ n'ala Igbo ọ dịka ọ na-akazi njọ n'ala Igbo ihe ịma mmadụ n'ihu ụmụaka niile na-ajụ gị biko onwere onye ma ị na-ajụ ha gị na sị ma onwere onye ma biko ka ya banye bara ụlọ akwụkwọ na ọkwa na onwe onye ya ma na bifo ha eledule ha ya sị gị ụlọ akwụkwọ a nchi ilele onwe onye ma ndị ya pas ya ka ịrụ m aka ọ bụkwa nọ bifo ele ya bụ ule nọ bifo si ka ya dee afa ọjụgogodi ndị ama maka ọ ele ya afọ nwezi olileanya na ọ dezie egzam na-ele ya bụ ule nweda ma ọ nwetara ya ma ọ nwetara ya ọ mago na afịa ya apụta ọ dị mma anyị ebego ya bụ akwa wee wepụta ya bụ okwu na okwu a na-asa anya n'agbanyeghị na anyị ga na-asị ndị na-ekiri ihe a ma ndị isi obodo ma ndị igwe obodo ma ndị nọ n'ụlọ akwụkwọ ma ndị isi ụlọ akwụkwọ onye ọbụla mara ibu ọ na-emete onye na-eri mperi maka na ala anyị kịta amaghịzikwa ọ na-abụ mgbe ahụ ndị na Igbo onye hụrụ asị gị na ọ gụrụ pasensis ọ na-akwụrụ gị akwụkwọ ma ọ na-asụ gị Igbo ma ọ na-asụ gị Igbo ọ na-aga zezeze mana kịta bụza anyị bụcha dị ma mahadum nwa amaghịkwa ihe onye pụtazie na-ajụzi nsogbu adịzie o nwebụ ihe ha na-ajụ egwu dịka onye ọbịa anyị bịara taa kedu ihe iche na ọ ga-adị mma ma eme n'ihe a nke bụ eziokwu bụ na anyị ga-ebido ebe ihe na wee mebie dozibịa maka a sị na onye ji ihe nwata wenye aka fụrụ ya ụfọdụ gị onwetuo ya anyị afụgo ihe bụ nsogbu anyị ka anyị esi wee hazie ihe a bụ anyị nwe igwe onwe anyị eziokwu na ihe a jọrọ gịnị njọ maka na anyị kweta na ọ jọrọ njọ mgbe ahụ ka anyị ga-enwe obi idozie onye mara na nwata akwụkwọ na ihe a ruru ya sisi nye anya ọ bụghị anyị ajiri maka na anyị ji ego ma maka na anyị ma mmadụ ọ maka na anyị bụ ndị na-achị obodo na enwere ihe mmadụ ya emenwe anyị ihe a bụ ihe anyị kwesịrị inebere anya anyị mara nke bụ eziokwu anyị eme gịnị anyị eme ya bidogodi n'ụlọ akwụkwọ mgbe nwatakịrị pere mpe kụziere ya usoro ihe ọ kwesịrị ịma na ihe ọ na-ekwesịghị ịma maka na mgbe ị kụziere ya sị ya na ịgụsị akwụkwọ gị ike ilere ule a pas ya enye gị ya ka ọ ghara ịbụ dịka ụdị ihe anyị na-afụ onye si na ọchị ịgụ medicine mana ọ maghọ asọlvụ 1+1 apụta ya na-enwe dịka esi asụ ya n'oyibo half baked graduate ma nke ezi nwe ka ha si ekwu ụmụ ife dị ya na dọkịta amarọ enye mmadụ ọgwụ isi anyị isi na-amago ọrụ agwụ afọ ọsịsa nye gị ihe a bụ ihe anyị kwesịrị ịnebara anya bido mgbe nwatakịrị dị n'obere gbaziwere ya kụziwere ya o nwee fụ mkpa ọ dị nna deme ịgbọrọ ya bụ ihe ikwuru ya nnọọ ahụ nnọọ ka o were na-anụgbu okwu n'obi ndị Igbo ọ dị njọ ma ọ bụrụ na ebido obe nwatakịrị nọ n'ọtọ akara kụzibere ya na ịgụ akwụkwọ dị mkpa mgbe ọ bidoziri ya bụ akwụkwọ wee nweta ya otu o kwesịrị inweta ya akpachapụ ya n'akụkụ ọ bụrụ na ya achọghị ka ụmụ akwụkwọ na-agụzi akwụkwọ ka anyị bido n'oge kwuo ya ụka mmadụ agụzi n'akwụkwọ onye ọbụla chọba onye ọ mara maọbụ kpakọtago ego a ga-eji wee nye ndị isi obodo dịkwanụ njọ na unu ga-atinye aka wee na-emebi obodo nke atịrị unu n'aka ka unu wee leda ọ dịkwa na ezigbo njọ nna kene ndị Igbo nwe mmadụ ekene unu ọ dị mma ebe a ka anyị ga-akwụsị okwu a na-asa anya nke taa maka na ndị be anyị si na okwu a na-asa anya anaghị ebi gboo ndewonu.